Mgbakwu na kansụl ime obodo Ọka North ezigago ozi gbatara anya ọsọ enyemaka nye gọọmenti site n'ogogo niile ka echekwaba ha napụta ha site n'ajọ nkwarịkọ nke iju mmiri na akwarịkọ obodo ha. Ya bụ iju mmiri bụ nke ha sị na ọ na-adapụtakarị ebe mgbe oke mmiri ozuzo zoro wee buru mmiri site na Amede, Amakeze, Otulu nakwa Naga village n'obodo ahụ wee bubata ya na njikọ Ọka Amamkpu village wee ruo Eke Agba Isu Anọcha ebe ọ na-anọ mebisi ọtụtụ ụlọ ndị mmadụ, chụpụ ezinụlọ karịrị 300 nakwa ezinụlọ ihe ha ji wee biri n'ụlọ ma wegharịgo obosara na karịrị kilomita 2.2. Onye ụlọ mbụ Amaka Nwuzulike ji akụkọ a wee bịa n'uju. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ ABS okwu ka o duru ha gagharịsịa na ebe ahụ ide mmiri gbara mkpamkpa ka onye kọmishọna na-ahụ maka gburugburu bụ Sir Felix Odumegwu, onye kwutere okwu site n'otu onye ọrụ ya bụ Maazị Emmanuel John Bosco, kwararịrị na ihe ndị ahụ na-emekwasị ndị obodo ahụ ma sịkwazịa na ọ bụ enweghị ọwa mmiri si aga mere o ji wee dị otu ahụ, sikwazịa na anabe ha bụ ebe dị onunu na o sokwazi na ihe mere ha ji wee na-ahụ ihe iju anya ahụ, na-akọwa na dịka ebe akọchasịrị nri bụ ebe ndị ya bụ mkpamkpa kpara ma kwezie ha nkwa na ha ga-aga n'iru ma kọsara ya aka na-achị steeti a bụ Gọvanọ Chukwuma Soludo ka ọ wee nye ha ụsa maka ịrụzi ya. Onye President General nke ya bụ Mgbakwu bụ Honorable Basil Nwokeọmachukwu kwupụtara na ha ahụra ihe iju anya 10 si na ha agago n'iru ịra dịka obodo mana ọ na-aga n'iru na-abawanye ma yọzie gọọmenti si biko dododo ka agbatara ha ọsọ enyemaka n'ihi na mkpakpa ha na-ahụ na-ejuzi ha anya na ọ na-achọkwazi ka o were ya bụ obodo Amamkpu dị n'ime Mgbakwu. Abụ m Amaka Onwuzulike maka akụkọ ụwa ABS.